N'oge gboo, ndị mmadụ bi n'ụlọ aja. Taa, anyị ga-amụta otu ha si rụọ ụlọ aja. Ọdịdị ụlọ. Na mbido ịrụ ụlọ, a na-amanye osisi siri ike n'ime ala n'ịba anọ ma ọ bụ karịa inweta ọdịdị ụlọ. Eji osisi ọdịdị ụlọ na mkparata ejikọ ụlọ ma mepụta ọka eze eji edokwasị elu ụlọ. Osisi dị iche iche eji arụ ụlọ bụ osisi ọjị ma ọ bụ osisi egbu. Ịkpụ ụlọ. Eji aja ọcha nke a na-akpọkwa aja mkpu arụ ụlọ. A na-egwu ala inweta aja ọcha. Eji mmiri agbakọ aja ọcha wee kpụọ ụlọ. Edere ụlọ elu, eji ọba tụọ ụlọ. Ahapụ ụlọ ka ọ kpọọ. Elu ụlọ. Eji osisi ngwọ na akwara akpa mkparata a na-edokwasa n'elu ụlọ. Ejikwa mkparata agba mkpu. A na-akwari ụlọ ma o shime mmiri. Okwu dị mkpa: ụlọ, aja, mmiri, osisi. Ụlọ, aja, mmiri, osisi. Gịnị ka ị mụtara?